Gender bụ mkpụrụ okwu nke eji amata na ihe bụ oke ma ọ bụ nwunye. Na nkwenye ndị Igbo, ihe ọbụla bụ oke bụkwaziri nwunye. Oke bụ masculine gender, nwunye bụ feminine gender. Gender oke na nwunye na-abụ ihe na-eku ume, ihe na-eme gịnị? Na-eku ume. That is a living thing that breathes. Oke bụ gender na-ezipụta na ihe bụ nwoke, ya bụ ọkpara, nna na ichie. Nwunye bụ gender na-ezipụta na ihe bụ nwanyị, ada, nne, lọlọ na iyom. Nwoke, nwanyị, nna, nne, di, nwunye, ọkpara, ada, ikom, iyom, nze, iyom, oke ọkpa, nnekwu, mbe, anim, ebule, atụrụ, nwanna, nwanne, okorobịa, agbọghọbịa. Nna m ochie, nne m ochie, okorie, mgbeorie, okeke, mgbeke, okafọ, mgbafọ, okonkwọ, mgbọnkwọ. Nwanyị, nwa m nwoke, nwa m nwanyị, agadi nwoke, agadi nwanyị, onye nkụzi nwoke, onye nkụzi nwanyị, okotikpo, ikpo, amaobi, adaobi, obiọra, adaọra, ogbonna, ogbonne, nna nna, nne nna,